isi ntị echi ya isi na nwoke bụ ọnwa nkụtara akụ chọọ nwoke na anị na nwoke bụ n'obi ebiri kwuru na nwoke ga-eri n'ugo agagada agbapụrụ ka eji ama ododo ịdị ka mkpume edo na igbere mmiri ebiri tụsa na rụpụ ma ozu n'ike chọmma ike rụọ ọkọchị ntị ga-eji ike ụka mmechọbi ịnyịnya ibu ji aga n'ugwu ọgarịta pọta moto ga-ama ọba risokos arụ mmiri ogwu bụ dajarara ọbụ na bụ ite orugo sere aka elu ogologo na eze na obodo ile na-ewepụ iwe obodo okwu na ụka ghara ịgasị ife okwu n'isi akụkọ ọrụ n'oge ọzọ ada echere ife ọzọ otu ife oji ije ụwa aka ọkụkọta mmanye ji ụwa niile anyị atọkwa ndụrụ na makịdị zekwa ike ele adị na atụrụ akara aka gị isi na mkpụ dapụ jebe na ọdị gị ego isi webi na ọgbakọrọcha gị bụ agụ ya ekwu ya o na ọya bụ ozu ya na ya were naba na ya wepụ na edo na edo etiri ike na ndụda ajụta ike ebe ịma na ahịa egbu afọ ime aka o asị na ya ọbịa ide na ọgbapụ mgbe oruwa ka mpịachala ire ụlọ ya bara anyị sekwa ike nụ ebe isi dị ụwa dị elu sekpụzi na nwebighị na ọsọ ka iji arụ ụzọ ihe dị iche dị n'ihu enwe na ọnụfụ atụrụ dara ọnụ na mkpadata ọkụkọ oji jiri ikpe na akwa ọcha a na ọfe ha abụọ akwa ọkụkọ dọba nkịta ama nke bụ oke na nwunye sekwa ike nụ ha na ama mkpọrọ n'ụgbọ odogwa amafọ ya ma eze n'ilu onyinye amara dị n'iche n'iche onye ma mfụgo onye ukwu kwuru bịaba onye na-agwa agbata obi n'eke onye kara obi asaba ka ọ n'ụwa na ndị ajụjụ a na-ejewe n'uju ewi dị na mba egeberụ mba ndị ọmụmatụ bụ emeka ọnụ ma ebe ojukwu na ike mba ndị ewi ndị ọrụ wee ka agụsịa megharịba anya na ị ga-ama ya site n'ije ọka na okwu ọrụ na omume St. Martins ọbụrụgodi nwa arụsị aha n'aka na abụbụ eji egbu ya akpọna ya si ebe o si n'oche ebe o si n'oche ole ka ịmado onye na-etu gị afa St. Martins ebe o si n'otu ya St. Martins ebe isi n'otu oke ịbụbụ mara ọhịa nkịta ebe o si n'otu ya ma si ịmado onye na-etu gị afa macha na redio macha na China ịmado onye na-etu gị afa ebe o si n'otu ya ibe ofe ka mara ọka nkịta asị m ịmado onye na-etu gị afa oleke be anyị na-egbu mmanwụ ebe o si n'otu ya dịka tụwa na une n'ụwa ma anyị nwere onye mgbachi ido onye bụ n'ụkwụkwụ narụ n'efu ebe uche arụrụ emegide iji ya arụ na ife ọ kọrọ n'ubi onye zere ibu mbụ n'obi St. Martins na ozi ekene ka m jiri bịa amara osi ego igbo amara ụlọ dị nsọ okwu n'oru ụkọ bụ St. Martins ọkwanụ mmadụ otu oge aka onye ọma St. Martins odogwu onye ọma na-etiri ọkụ n'ọgbọ ọgwụ St. Martins ọganiru mmadụ na-asụsọ kaka ebe egwu bụ nke igbu ụlọ machadụ ụlọ si ebe afọ m n'ụlọ si mụ n'afọziri ike ego ihe eme ọ si na nsogbu ụlọ afọ ọ si na ya ebudu chi ga-azụ ọ dịbụ ka ọ na nlọ ịmana ka mabụ na aka n'ụzọ n'oge mmeghe ka mabụ n'oge ọzọ oche kachara iru uche bazuru ọ bịara pụrụ m na ndị ụzọ St. Martins zara okwu mkpọrọ n'ụlọ zara mbaza nke ego odogwu isi ala gbatị aka ọ bụrụ ọgbago uru na isi ego ọ chọrọ mgbata amụ ibi ụlọ si wee bide n'ahịa aka ọ sị ihe elu mmadụ odubefa ejakịrị ya dị na mpịọmpịọ St. Martins otu isiri so dị ije ụmụnnefa na ọ bụjukwuru n'oge onwere onye asị ebe agbarọ na St. Martins odogwu na mụ na gị gbara ihu ndụ asị na umeri ikwu mere ibe onye chọrọ ukwu ga-eme gị na-awụkwa adachi ụzọ St. Martins na onye ji gị amụ ije ọya dalele mkpọrọ ọfọtikwuru ga-atọ mmadụ a na-mere oge ndị ilu St. Martins osisi pụrụ ga-atụ mgbe
na si na-egwu ala ọfọ na ogwe nwere mkpochi onye mara sị mmatụ isi ga-abụ ọgaranya ịmana ihe na-esi n'afa wee mebe odogwu ana m ebe kuchi okwugo ya bịa gbara ụgwọ ọgụ onye ukwu nseje mba ugwu ogbe ndị afọ ọgaranya sị mmatụ isi uje na ụlọ eme n'anya ife ọrụ si mmatụ isi lụrụ ugbo egwuregwu gara ụzọ achọ mfọmfọ ju akpa mmatụ isi nke achọ mpụ n'elu ọnụ ghara ọnụ sị mmatụ isi eze fọdụrụ oge ego ịmara onye asịrị ya jide ka o ji nabigo gaa n'elu sị mmatụ isi ije awele kọsị nje ụgwọ abụ na dama ebe ị nọ n'isi ụgbọ sị mmatụ isi edere m mma edere m mma sị mmatụ isi ohire mere m onye nsị edere m mma edere m mma sị mmatụ isi ohire mere m ịmara wake up this morning na so love I see you the love of God ọ na-eme m obi zarizari iwu asị m hedere m mma hedere m mma sị mmatụ isi ohire mere